ndị hụnanya na ekele unu ọzọ n'ụbọchị taa n'ihe mmemme nke bụ GCK kwa ụbọchị. N'ezie n'ụbọchị taa ya na-ele anya n'ime ihe gbasatara ọbịa ọzọ nke Kraịst ga-abịa n'ụwa nke dị n'aka, nke na-aga ete aka ome, nke nwere ike ime oge ọbụla. Ama m etụgharịgo uche dịka ihe a ọ bụ ihe gị onwe iche n'ime obi gị n'ihe ihe atụ a na gị na ọbụladị onye ịhụnanya bụ ezigbo ọyị gị, onye gị na ya na-enwe mkparịta ụka, onye mara ọbụladị ihe dị gị mma na ihe na-adị adịghị mma, na gị na ya so wee na-aga otu ebe wee ruo na ebe unu na-aga, o wee sie ka ya pụọ ka ya gụta ihe n'ebe ọzọ, o wee rapụ gị dịka ọ na-arapụ gị na-aga n'egbu oge iwee nụ akụkọ dị mma wee tinye mgbu, ewe wetara gị osisi na ọyị gị nwoke gị na ya nọ nwa ndị ite oge gara aga na onye ahụ bụ onye ụgbọala kụgburu ugbu a. Ịmara na ọ bụ na dịka ha mee gị, ọ ga-ewuta gị n'otu izu ahụ, izu abụọ, otu ọnwa, n'otu afọ, ruo n'ụbọchị niile nke ndụ gị. Ị ga-anọ na mwuta na ihe ha mere ọyị ga-abụ onye ịhụnanya nke ukwuu. Otu a ka o si wee dị n'ihe gbasatara ọbịa ọzọ nke onye nwaanyị ga-abịa. A ga-enwe mwute mgbe ọ ga-abịa ịkpọrọ ndị nke wee na dịka a na-aga n'ihu ihe mmemme nke taa, onye mgbasa ozi ọma Kumuyi ga-akpọ na gaa n'ihu Chineke ka o nwere ike wee zie ha ozi ọma maka ọbịa ọzọ nke Kraịst ga-abịa, nakwa ọbụnadị ihe mwute nke ọtụtụ ndị mmadụ ndị na-aga eso ya wee na ga-enwe. Ka anyị gee ntị. Ị maara n'ezie mgbe Kraịst ga-abịa, ọ ga-enwe ndị ga-asị, ha asịkwa na mmara Judas Iskariot kwara arịrị, ha asịkwa na mmara ọ tara aka n'eze. Samson tara aka n'eze sị asịkwa na mmara. Ọtụtụ ndị mara ụzọ eji aga eluigwe wee banye n'ebube, ụzọ ahụ ghere oghe nye ha, ha pụrụ ịbanye n'otu ntabi anya n'ụzọ ahụ eji aga eluigwe, ma ha hapụrụ ịbanye. Mgbe onye nwaanyị ga-abịa, ha ga-adị ka ụmụ agbọghọ ndị na-amaghị ihe, ụmụ agbọghọ na-amaghị nwoke ndị na-amaghị ihe. Ha ga-asị asịkwa na mmara. Mgbe ahụ ụmụ agbọghọ na-amaghị nwoke ndị mara ihe abanyewo. Mgbe ahụ ndị na-amaghị ihe, ndị nzuzu wee bịa na-akụ aka n'ọnụ ụzọ sị onye nwaanyị meghere anyị ụzọ, ma oge adịghịzi. Mgbe oge na-agaghị adịkwa, ha ga-asị asịkwa na mmara. Ma ugbu a bụ oge ị ga-eche echiche, kpọrọ uche gị laa azụ, lekwasị anya na mweli ndị nsọ nke ga-ewere ọnọdụ n'otu ntabi anya, wee kwado onwe gị nke ọma ka ị wee soro ṅụrịa ọṅụ n'ụbọchị ahụ n'aha Jizọs. Ndị Rom isi 8, ana m agụ na amaokwu nke 32. Ndị Rom isi 8 amaokwu 32, amaokwu 32. Soro m gụọ n'ebe ahụ. Onye ahụ nke na-azọdoghị ọkpara nke aka ya, kama ọ rara ya nye n'ihi anyị niile, ọ ga-esi aṅaa ghara inyekwa anyị ihe niile na amara, ebe o weresịrị onye ahụ nye anyị ihe niile. Nke a bụ oke anyị, nke a bụ ihe nketa anyị. Mgbe ị bịakwutere Kraịst wee kwere na onye nwaanyị Jizọs Kraịst nke si n'ọnwụ bilie, mgbe ahụ n'ezie ọ ga-enye gị ihe niile. Buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, na ezi omume ya. Mgbe nke a gasịrị, a ga-atụkwasịrị gị gịnị? Ihe ndị ọzọ niile. Ọ ga-enye gị ihe niile na-akwụghị ụgwọ. Ị ka nọkwa ebe ahụ? A sị m na ọ ga-enye gị ihe niile na-akwụghị ụgwọ. Ọgwụgwọ nsọ, nnapụta, ahụike, ọganiru, ihe ọma, ezi nwunye, ezigbo di, ụmụ bụ ejem ọnụ, ọganiru na ihe nketa anyị, ihe Chineke kwadoro anyị mgbe anyị kwere na onye nwaanyị Jizọs Kraịst. Ọ ga-enye anyị ihe niile na-akwụghị shishi, na-akwụghị tọrọ. Dịka anyị gere ntị na ọbụnadị oziọma nke onye mgbasa oziọma siri, o nwere ihe ndị hiro dị nke anyị na-eji aka. M ga-asị na ihe 3. Nke mbụ bụ na mbịaghachi ọzọ nke onye nwaanyị ga-abịa n'ọdị so, nwe onye ma mgbe ọ ga-abụ. N'ihi na o doro anya nke ọma na mma niile nke akwụkwọ nsọ buru, ma akwụkwọ nsọ onye amụma Aịzaya
akwụkwọ nsọ onye amụma Daniel, ọbụladị onye nwe Jizọs Kraịst na Matiu, nakwa Pọl mgbe ọ na-ede akwụkwọ nsọ n'akwụkwọ ndị Kọrint na ndị Tesalonaịka, amụma niile eburu maka ọbịa ọzọ nke onye nwaanyị ga-abịa, ha niile emezugo gbado n'ozuzu oke. Nke abụọ bụ ihe anyị ga-amụta bụ na mgbe onye nwaanyị na-abịa, na a ga-enwe ndị ga-akwa ụjọ sị asị na mmara, dịka a na-ekwu okwu mmakwara anaghị ebere ikpeazụ. Ọtụtụ mmadụ ga-ebe akwa n'ihi na mgbe onye nwaanyị ga-akpọ ndị nke wee na a ga-enwe ihe mkpagbu n'aka onye na-emegide Kraịst. A ga-enwe ntaramahụhụ nye ndị ga-anọ n'ime ụwa bụ ndị na-amaghị Kraịst. Ihe atọ bụ ihe ọzọ nke pụtara ihe n'ozi ọma nke anyị nọ, nke onye mgbasa ozi ọma n'ezi anyị, bụ na onye nwaanyị bụ onye obi ebere. Ọ chọghị ka mmadụ ọbụla laa n'ihi. Akwụkwọ nsọ mere anya ka o doo anya nke ọma na ọnwụ nke onye mmehie a na-adị Chineke ezi mma. N'ihi nke a, ya mere o ji wee na-eme ka anyị n'ozi a na-amara ya ọkwa agha tupu ọ bịa, ka ọ ghara iri anyị nwa bụ ndị ngwọrọ. Ka anyị bido ugbu a wee tụọ atụmatụ iji wee mee ka ya na Chineke dị n'udo, ka anyị nwere ike gbanarị ọbụnarị ntaramahụhụ a ga-abịakwasị ndị na-aga ekwe na Kraịst mgbe ọ ga-abịa. Aga m eme ya ka ọ bụrụ nke m kpọmkwem. Gee ntị n'ebe ahụ ya na-agụ, onye ahụ nke na-azọdoghị ọkpara nke aka ya, kama ọ rara ya nye mụ onwe m, ọ ga-esi anya ghara inyekwa m inye m gịnị ihe niile, inye m ihe niile na amara. Ọ ga-abịa na mmezu na ndụ gị. Ana m akpọsa ya, buo ya ka amụma n'isi gị n'aha Jizọs. Lee anya na nke atọ ugbu a, ụgwọ ọrụ nke isite na ọnwụ bilie ma sorokwa na mweli ndị nsọ. Site na amara Chineke azọpụtawo gị, doo gị nsọ, ị na-ebi ndụ dị nsọ, ịbụ onye ezi omume, ị na-aga n'iru, ị na-anagide ihe niile mgbe niile wee ruo na njedebe. Amara ga-abụ ụgwọ ọlụ gị. Ụgwọ ọlụ gị ga-adị ukwuu. Achọrọ m ime ka ị mata na ị kwesịrị Chineke ntụkwasị obi, na inyechasị Chineke onwe gị, na iwere onwe gị niile na oge gị niile na-efe Chineke, ma n'udu mmiri ma n'ọkọchị, ma ọ dị mma ma ọ dị njọ, ma ọ dị ụtọ ma ọ na-egbu mgbu, ma n'ihe isi ike ma n'ihe dị mma, na mkpagbu mgbe na mkpagbu na-adịghị, ị nọrọ ebe ị nọ, ụgwọ ọrụ gị agaghị agafenarị gị. Lee anya na Mkpughe isi 22, Mkpughe isi 22, Mkpughe isi 22, anụmanụ na amaokwu nke 12. Lee, ana m abịa ọsọ ọsọ, ụgwọ ọlụ m mere gịnị dịkwa n'aka m, inyeghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị. Inyeghachi onye? Nwanne m nwoke, nwanne m nwanyị, nwa m nwoke, nwa m nwanyị, ebe niile, ebe ọbụla ị nọ, inyeghachi onye ọbụla, onye nwanyị ga-enye gị ụgwọ ọlụ gị. Lee, ana m abịa ọsọ ọsọ, ana m abịa na mberede, ana m abịa mgbe na-etụghị anya ya, ụgwọ ọlụ m dịkwa n'aka m. Ọ na-abịa ịkpọrọ gị na mweli ndị nsọ. Ọ ga-enye onye ọbụla ụgwọ ọlụ ya dịka ọlụ ya siri dị. Ana m eche ụgwọ ọlụ ọbụla n'ebe a? Ana m ajụ, ị na-eche ụgwọ ọlụ n'ebe ahụ ị nọ ugbu a? Welie otu aka gị elu ugbu a na-ekpe ekpere maka mkpa gị. Tụkwasị aka gị n'ebe ọzọ, ebe ahụ ị nwere nsogbu. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-abịakwute gị taa. Anyị maara na ịgbanwebeghị, ike gị agbanwebekwaghị, nkwa gị adịghị agha agha. Anyị maara n'ezie na ihe ọbụla nke anyị ga-arịọ n'aha Jizọs, na ị ga-emezuru ya anyị n'oge dịka nke a. Nye onye ọbụla nọ n'ebe a, ma ndị nọ n'ebe dị anya, ma onye ọbụla nke na-ege m ntị, nke nọ n'ọwa ozi na-ege m ntị ugbu a, ike gị na-ezute ha ugbu a. Ya mere onye nwe anyị, ana m arịọ gị ka nrọpụta n'ogbugbo nke si n'aka Chineke zute onye ọbụla n'aha Jizọs. Ka anya kpuru isi mepee n'aha Jizọs. Ka ihe niile zara aza, ka ha niile takpọ n'aha Jizọs. Ntị chiri echi, onye ogbi
mepee ọnụ gị kwuo okwu n'ihe n'aha Jizọs. Ihe niile zara aza, aka mkpumkpu maọbụkwa ụkwụ chakakpi maọbụ ihe ọbụla nke zara n'olu, akpọ ọnụ n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị na ihe ọbụla nke bụ ọrịa tara nchara dịka ọrịa kansa maọbụ ụkwara nta maọbụ ọrịa ọnya afọ, ha niile ka a gwọọ ha n'aha Jizọs. Ndị nwere arụ nkwarụ maọbụ ụkwụ kpọnwụrụ akpọnwụ maọbụ aka kpọnwụrụ akpọnwụ maọbụ adịghị aga ije, guzosi ike, guzoro n'ụkwụ gị n'aha Jizọs. Ọrịa dị n'akpụkpọ ahụ laa kpamkpam, ekpenta laa kpamkpam, maọbụ COVID-19 laa n'aha Jizọs. Ọrịa obiri n'aja ọcha ka agwọ gị n'aha Jizọs. Ihe ọbụla nke bụ arịrịọ ekpere nke ndị gị ugbu a, onye nwe nza ha n'ebe niile, aka ekpe, aka nri, n'ihu m, n'azụ, n'ebe niile, mba niile, obodo niile, mba Afrịka na ebe ndị ọzọ. Onye nwanyị, ka ihe ịrịba ama malite ime ebe niile n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ka ihe ịrịba ama dị ebe niile, ka mpụta ihe nke ike Chineke gbaa ka ọnwa n'ebe niile, ka etinye akụkọ otuto n'ọnụ onye ọbụla. Ekele dị gị onye nwanyị n'ihi na ama na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Eze onye obiọma, nara ekele papa, malite n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Ịma papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi na mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ ọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.